Yes.
Essa tá boa, essa tá. Okay.
Your day, all right? Everybody if we here for you and Chizzy, and whatever thing if Friday and I see here for your money, come on, we will my power as the master of ceremony. Command the Onyana to go. But the truth to put on the men on a Badak or Senator for the SS, Oh, yeah, but I want to go for 400 naira from Abia. It go be a second because just every gabo. What can 200 from there? What is 100,000? I'm going to talk. I caught because I know I'm being a directive now. Because men or senator led by a federal and Usman. Cash. All right, choosing Bagansu. I'm going to enter in your game in bundle. Oye, le grabo.
my man Kindle. Naira, I got it here. And the Kaka Butenesis, and why get with Akana Manakai? Ndiro Gaba, they can Ndiro Gaba to Konko. Jimmy, and if I wait, Jimmy, he can. Mba happen Kegano, and Kega, we had you with Picho, Wagana. The second guy in abeyance. All right, easy. Going out to try it. Opening prayer. I yes opening prayer. Then I nanya ndashibi haduptera chizi. Chizi bia oreapa. Gaga about the second outing. It would no more for 5 outings had when a traditional marriage. And the governor had a new uniform. I'm not too full no so now. This output you have at this compound go there, you get it. Mana why they change our 5. Mana kwa work for her sponsor the payment to. Mana one go the jumu ka tabugo wa na afu. All right. Because abona I met us opening prayer. Then Chizi Nande Ashebi Adare Akwa. Chizi I'm need ready. I'm need ready. Ira Akwa because book that Akwa go the handy so that I let opening prayer. Then I have by never Sarira Akwa. Igu boss. That was so much. Because one advantage for a trusting Eagle's job, this job of Eagle boss. But not to I know here I met the live on YouTube. About your friends so here. Hajena boss media on YouTube. How can they stream here live and direct? The only person name is Eagle boss. Eagle boss, that was so much. And the YouTube because below go each other more $100. I wear now Machaba. I can't go as about internet. All right, because after me, Jamakumadi is a man. Although when you're very happy, when you're not here, very, very excited behind them, they do my opening prayer. The happiest person I know in our midst because no. Now when you can for opening prayer. Only people anybody more son as I do I but I when you can hear microphone. Okay, a good chair. Alright, because I wear a microphone near the former chairman of Omwelengum. Once a chairman is always a chairman. Ebuchi, I have got you.
ụbọchị ọṅụ n'ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ n'ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ n'ụbọchị niile abụghị ibe akwa. Taa bụ ụbọchị ọṅụ n'ụbọchị niile abụghị ibe akwa. Ya mere Chineke anyị na-enye ekele maka ụbọchị dịka ụbọchị tata nke bụ Chineke wee na-eme ka ezinụlọ na-abụ aka na ọ bụ na mmasị gị bụ Chineke na nwoke ga-ahapụ nne na nna ya o wee jee chọrọ nwaanyị nke ya na ya ga-abụ ofu ahụ. Tata Chinonso achọtago ọkpụkpụ nke ya. Anyị ga-eme n'ụbọchị tata na ọ bụrụ na ha mechaa, ọ bụrụ na Chinonso na-enwetago 1 naira mgbe nnarị nọ na bido tata gabazịa, Chineke ga-eme ka akụ na ụbịa wee bawanye n'aha Jizọs. Chineke ga-ewetara ihe ha ga-eji wee zụọ ụmụ, ọ ga-ewetara ihe ha ga-eji wee bi ndụ a wee nwee ike nweta ihe a na-achọ. Anyị na-ayọ Chineke na Chineke ga-enyekwa ha aka ha ebie ezi ndụ wee jiri ya wee zụọ ụmụ ha ka ha bichaa ndụ n'ụwa ka ahụ Chineke ihu na ihu n'ala eze eluigwe. Nke a bụ ekpere anyị na arịrịọ anyị n'oge eme ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Praise you for that wonderful prayer. Ọ bụrụ na ige ntị, ọ sị na emechaa ihe a na ọ bụrụ na nso na-enweta bụ 1 naira na ọ gara enweta 2 naira. Chineke azago ekpere a because ndị menọ sinetọ anọghị ga-erezigodiri ego a o spendịrị by 10. So Chukwu ebidogoro eze ekpere nke ahụ. Biko daalụ so much. Biko m chọrọ ịrecognize Mr. Chukwudi Udengwu. You are welcome, the able chairman. Man, I want a youth to always a youth. Even though not the chairman or Monaki or Maneka of a youth, both at heart and in presence. You are welcome. All right, because that's Chebi. Cheesy. I put na I can you for just 2 minutes. Who no put? Official OGB here presenting. Official OGB here. All right, Bigo, I got my position so it's a good man that should be I carry a child, but then I may have the OGB, but all the can go do it. Bigo, a bubble OGB, I'm going to tell you the guy got bubble OGB. I got so much. Japan.
bịa ka inye ndị ọgọ anyị ọjị biko anyị kara ịtị na mmadụ abụọ ga-agụrụ anyị ọjị a biko mana anyị ga-agụ ya ofu onye ga-agụrụ anyị ọjị kpere anyị ekpere ọjị ka anyị proceed biko biko ma onye ụmụnna ụmụ Oshibe gbapịa ọsọ biko ụmụnna ụmụ Oshibe ọ bụrụ onwe ha onyinye ndị ọbịa maikrofon biko but ka ibe na omenala udo ọra biko ịfụ na in Jesus' name. Everlasting Father, we magnify your holy name, we adore your name, we respect your name because you are God. Thank you for the life that you gave us today. And thank you for your grace in our life. I ask that now. I bari meba. Oga bura ije mmiri ọma mba ije nkwu n'aha Jizọs. Chineke bi n'igwe asịkwa m di na nwunye alụ ebe a. Anyị akpọkwa alụkata alụ ehe. Now we're for better for worse. In Jesus' name. Here ụmụnna m ka alụ. Ala ka eji akpọ n'nju ofta bịa ebe a. Mụ Chineke nna biko mere onye ọra bịara ebe a. Onye aka lụ nwaanyị. Onye aka gaji. Ya gaji. Onye aka lụ nwaanyị ya lụọ nwaanyị. Chineke mere ya anyị na-ezigbo ihe ka ọ ezigbote investment. Father, may you do it for us through Christ our Lord. Amen. All right. Biko don't thank so much for that prayer. You cannot stand by because I'm on the Ruben wine. That should be for Tisheba or for you. You want to go? What is very, very important. All right. Biko, okay, to a course, I don't know what else. No, we don't know. We get that to Obrayos or really good. We don't thank so much. I thought that Jesus had to grow pro big. You do to an aha Jesus. Biko, no go. I have for Roger. I got a party waiting, but I manage here and our job. Every chair, I wake up also. That was so much. Because that should be all the guru come guru 5 minutes. Because where's the video zero guru gauge where Patakita? Una Dazabara one. Of who what I am, the Wuta should be. All right, where's are you ready? But Josara, you will get you where Hello,
Chizi Bikodo. Yorima ya yorima. That's a bit. Shake no ye shake you. Thank you, Wednesday. That was so much. That was so much. Biko, I na-elezi anya na ndị ashebi ga-edurukwa Chizi wee pụta mgbe ọ ga-eji wee bunye di ya mmanya gbaa egwu. Onye nweziri ego ọ ga-eji wee mee ha appreciate onye ahụ enye ha ego. Ebe ọ bụla na nso nọ n'afọ na ọ na-adị njikere na anyị ike wee pụta ịgwa ugbu a. So no, I see you. Chizi abago ka oche ji akwa in the next 3 minutes. So na read side ndị men of senator ọkụmọ biko. Then ebe ndị ọgọ na a ga-ebido na tebụl ebe chairman nọ. Afro m ọgọ nwoke Mr. Chukwuro ya joinere anyị. Ọgọ m nọ o. Nwaanyị amụma biko si chọọ oche. Biko onye nwaanyị amụma biko ọ gwanya nwere nkwa. Nye na onye ọbụla ụkwa, especially ndị men of senator. Ndị ahụ my friends. Ọ mụrụ ha na-anọ steeti biko ka enye ha nri. Chibaike ụkwere ụgbọkwa ebe ị nọ. Uwe ndidi ọ na-abịa, ọ bụrụ na oru dere Usman enye gị nke ya. Ọrịa biko
na okenye kwụ ọtọ gụnwa anọrọ ana biko bunye okenye ahụ oche ọ ga-eme ịdị ogologo ndụ mgbe anyị na-eto ọ na-abụ agụrụgụrụ anyị akpara nkụ gbachiri ndị okenye ma gịta ụmụaka fụ okenye ha na-achọba okenye ekele ha ekele Very, very much. Okay. But you think now, this is my address in that Lagos. All right, yes. All right, we go. What Japan? Odogo na aboro eriego. Oh yes na I na-ebuzo oge too much. Biko abaghị chizi mmanya. Chizi ga-apụtazi ka ogosi anyị onye na-amụ ya. Mana anyị bọcha na ose ego na osi buru boche. Ya mo nke fna aka na ese ya ma ntara ile. Ebe patu. Ebe patu. Ibe di mana ya mo ko. Ijo. Family
Ọzọdalụ. Obi chelemo. Alamo. Obi chelemo.
ka anyị rigbo oriri karịrị nke wee buru aha nsọ Chineke elu wee na-asị dododoro wee na-akpọ obi echine anyị nọ n'ezinụlọ ya wee na-asị eze Chidoke Obioma gụkere elu ka aha nwoke anyị na obi ndị ichie ma ndị bịara abịa anyị na-ayọ wee na-asị unu mgbe moo na obi echine ụba agụ ihe niile Enugwu Agwụ ji eje ije ndị ichie anyị na-ayọ unu biko ya nugozie ụmụaka ata were blessing wee ji aha mma were ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị wee gozie ha gozienụ ha na-eke gozienụ ha n'oyo gozienụ ha na-afọ gozienụ ha na nkwọ ụzọ na ụzọ ọbụla ha na-aga ya bụrụ ụzọ nchawa mgbọzọ ọwụ na agụ na-agụ iro ụkwụ ama mpụkwa ha ama ogbu eche ha n'ezi ataghị eju onye anwa osisi ọwụ na bụrụ ha wee na-efi olu ya agbagogwu ya wee na-asị n'ozodoro Chukwu Ebuka Obioma anyị arụra alụmdi na nwunye a wee tinye gị n'aka wee na-asị gị ka anyị bịara ebe a taa anyị ejikwa aṅụrị na udo na ọṅụ wee rugide di na nwunye a tere ọnwụ ejipatị ya n'ọtụtụ ọnwụ na-ejipatị di na nwunye biko mma ekpuchi ụmụaka n'ime ọbara Jizọs wee na-asụ ọdịnala achị aja ara ahụ ada Enugwu achị oge kparakpara mmụọ niile nọ na-achị ya achị na-emeri ihe ihe na-emere achị ihe anyị na-asụ n'udo udo na ụmụaka achịkwa aha nke I can't go to be a quick, I can't go to be a quick. Egodalo so much. God bless you. God bless you. Hey, Biko, where did you get when did you Biko? I got a cake. You can win the I got a cake. na bụ na ndị akpasu mmadụ iwe nene ọga anya natara ụnya ụmụ nwaanyị ahụ anya ụmụ onye obodo nwere ụmụ ya anyị nwere nna nwere ụmụ nwaanyị mana Just about to 10. There's no money to get 1,000 naira. I am going to go 3,000 after a month 7. I am going to go 3,500. I am going to go 4,000. Thank you.
Alright, Noni. Because I want to have a number of children who are going to be now 5. I want to join you to a room and got 1 and 1. I can't hear you now. I want to join you with 1 and 2. I want to join you with 1 and 3. I want to join you with 1 and 4. Alright. Chineke otu a Chineke gosigoro anyị n'ọnụ osokwu onye o kwetere na ụmụ nwoke niile chụrụ ya n'ụwa n'ọnụ osokwu ọ sịrị ọka nka wee nwụọ. Today I bịara witness this marriage ka ndị Jehovah witness na watch aka ndị watchman na-efe aka ka ndị efe aka Jehovah wee na-ayọ ọ bụ na o nwere ihe Chisi megidere wee na-enwekọ ọzọ anya ha wee chee echiche dị anya wee jee ije dị anya Jehova gị onye na-afụ na nzuzo tupu a na-asọpụ ije njem ahụ Jehova ga-ejide ha n'aha Jizọs. Jehova wee na-ekpe ekpere n'isi na nso Jehova gị onye na-edu ụmụ nwoke mgbe ọ na-eje ọrụ na-achọta ihe ya na Chisi ga-eri ma ihe ya na ụmụaka ga-eri onwe ka o si wee fụ ihe dị anya obi anabatara Jehova gị onye na-edu ndị ụmụ nwoke gị onye na-edu anyị na-ata ejide anyị na-edu ya ka ọ na-aga na-abata n'aha Jizọs. Otu a ka anyị kwere wee sị na Jehova ga-emeziri anyị baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ya bụ joke kpụpụta nụ tebụl anyị nwee ike ịgba egwu. Ebe a ka mụ na gị ga-enwe program
Hey!
Thank you very much. I got
Esse é o
Before Lusa preaching, I told you about Honorable Agonte Igbo, Osisioma Akurubi, you are welcome. At the same time, I don't know about time. Although no, don't go to Southeast. People cannot them the perfect imperfection. Fish, Caesar. What do you want, man? It's a woman to know. I am
Catalyst,
It
Oye,
I don't do jail that like how are we going to do it? I don't believe that about me. If I quit this, here go good. I'm a boss. Oh my boy, Stop!
Okay, 200 go with it. We'll take 200. Somebody not to die. Okay. Tell me auntie yogo. Kata na miala Kelly. Kendo mo chibe. Kendo mo lengo. Ule ke ilugu afunoka. Femi ke mi amelo tito. Okay, mai ka mebe de dule lugu. Kai ka mebe de dule lugu. Ya no me owo baba. Go come no ba. Da pa to ti da go ho si so. Go come no. Ya le go le wa. Aka cha go bi. Wo ya no wa ye. Ndo se gu mi a mo wa. So no. Ha? Mo ko no ba pa ti wa ya. Ko le le. Ke ja go. No ba so le ko le dia. No. Ka on ki ba ni ba je. On ke ma do la. On va toro wine. Yeah, she long body and go. Ikpete mazu o goji alumji la nwunya nna nwulo in the person of Obago ndi mara lanya Adam Eruga gwenu elangu gwenu ochibe kwesu what about sugar ya inga ta akako ni shingelebe amemba ai na ekele ebetide okobi oba onye na n'elu obodo amakura
anyị na-asị ya na ekele ya ka anyị na-ekele n'isi ya ka anyị na-edeba n'ite azụ were asị do dodoro chukwu ọma anyị na-ejichi mara eji a na ọbara gị dị oke ọnụ wee na-asị ka mara eji a ka ọ meta mkpụrụ ka e were iwe nwa atụ n'eluigwe wee were mama Naijiria anyị atọgwa anụ kata asịrị ahụ ihe ọwụna ya ebute anyị na-asị Holy Ghost anyị na-asị ihe ọwụna ya ebute aka nkụtasịrị anụtara nwaanyị anyị na-asị Holy Ghost anyị wee na-agbabu ndị ichie obi etiri ebe ụka anyị nọ n'obi ụka anyị na-asụ udo ododo ọkwa mkpọnya ka anyị wee na-asụ udo ododo bịakwa nnọọ mbụ agụrụ n'ochie ọgụ nwetara obi echi agha adị ụgbọ agụ na anyị na-agbabu unu wee na-asụ udo ododo n'ochie na omi ya ike dị ọnwụ anyị agba unu ele ngụ m anyị na-asụkwu unu ya ngụ m na ya ibu ngwe moo ọgbago unu kpatara ngwongwo na nkụ eji ahụ anụ wee na-achụ unu udo ododo anyị jikwa aka na abụ wee na-achụ unu nekwanụ mmanya n'ọnụ na-eke unu aṅụọ n'oyo gozikwa anyị n'ụbọchị na-echi ya anọ ụbọchị ọgwụ na okpuru anyị na-achụ unu udo ododo nwoke na nwaanyị niile bịara ebe anyị ji ngozi ọbara ji were efiche n'ụwa wee na-asị na mmemme ata ahụ point of contact banye ndị emebiri ya ha ya emi ya wee mechaa ya mekwa ya ọdụgba extra n'agha nke obibi igwe na nke ọzara Yes, ala jeng pere mechi engoro wo la munya. Ya baru wo ga ya baru. Wala video, wala te fanya.